Olugono. Ane plukwa mmadụ n'ọkụma. Onye mee nke ọma. Ebulie ya elu. Si ya jide nke o ji na-aga n'iru. Biko ka anyị gbakọ kịta. Wee kele Eze-Ana. Eze-Ana ị ga-adị. Eze-Ana Ugochitubelu ị ga-adị. Eze-Ana Ugochitubelu. Nwoke ọma na oraifite ị ga-adị. Ọdịnala bụ eziokwu. Ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti. N'ụtụtụ na abalị ọ nọ na nkuzi. Eze-Ana Ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị. Ugochitubelu ga-adị. Ugochitubelu tempụl ọ ya adị. Maka na eziokwu anwa jaja ndị okenye dịka anyị front and back ndị oche dị anyị front and back frọdịasị kara aka ụgọrị ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa okpuru ụka bịakwa. Ọtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, anyị abịakwanụ n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile agba, nke ọ bụ m nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochitubelu na-anọ n'isi. Maka ndị ọ bụ tata bụ izizi ha na-afụ m na soshal midia, afọ mgbe Ogbuefi Eze-Ana Ugochitubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochitubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry, rụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị tata, n'oge awa nke eziokwu, isiokwu anyị bụ ihe niile ị kwesịrị ịma gbasara arụrụ mmụọ. Ọ Igbo ka anyị ga-ejikọwa ya taa ka o doo gị anya. Arụrụ mmụọ, ihe a na-akpọ arụrụ mmụọ. O nwere ike ọ bụrụ na ịnụgo okwu a before, nwee ike ọ bụrụ na ịnụbere ya, mana ige ntị ị ga-amụta something for good. Mana bifo anyị gaba n'iru, o nwere ọkwa dị mkpa nchọ ka mma. Ndị niile na-esonyere anyị na-aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Novemba, later today ha ga-enweta ihe onyonyo maka nke mmalite ya. Anyị amalitego eri na-achụ aja ụbọchị ọbụla. Anyị ga-achụgodo onye abacha ruo ụbọchị ikpeazụ nke ọnwa Novemba. Ụbọchị ikpeazụ anwa anyị ga-ejeti chụọ aja dị iche iche, aja ihe mme dị iche iche, to entities of powers, jegwuo na mmiri wee meka chụọ aja na mmụọ niile na tempụl, mekwa jesara aka n'isi mmadụ dum so na ya bacha. Distance abụrụ ịbarị ya. Ị nwere ike isonye na aja ebe ọ bụla ị nọ n'elu ụwa dum. Distance abụrụ ịbarị ya na ọrụ mmụọ anyị na-arụ na tempụl ma ọ bụ n'afọ anyị na-agba. Ọ bụrụ na ị chọrọ isonye na aja abụ aja mbunye elu, aja epụta ihe, aja esigoro na ebunye ọtụtụ ndị mmadụ elu. But you know what? I am not a show testimony na social media. Ọ bụrụ not necessary, ọ bụrụ ihe anyị maka abịa. Yes. So ndị sonyere na aja ga-enweta ihe onyonyo mmalite na their WhatsApp numbers only. Cannot see it anywhere in social media. Yes. So mana aja mbunye elu
ọ bara uru ịgwa ị na-agwa gị uru dị na aja a na-achụkọta n'igwe, maka na igwe bụ ike. Mana I can tell you, site na aja a na-achụ n'igwe esikwa n'ụzọ dị etu a save many lives and change their lives. Yes. Then nke ọzọ m chọrọ ịkọwalụ gị bụ, ọ bụrụ na ị chọrọ isu ya nke ọnwa Nọvemba, ị ka nwere ike join, maka Nọvemba agwụbara. Ihe ị nwere ike join bụ ịchọọ ịdị interested, ndị na-esonye na ya amarago ka esi eme, mana maka gị bụ onye ọfụ, ị forward ya 3 prayer requests, mee donation token to the account number, ị chatizie m na WhatsApp, agwa gị other details I need for you in order to add you. WhatsApp nọmba ị ga-eji nweta mbụ, ị nwere ike isend meseji ma ọ kpọkwazi akpọ. Ọ bụrụ na ị kpọọ akpọ, ọ bụrụ na m enwere ike ịpị ike my PA will pick it. WhatsApp nọmba ya bụ 0813 8243 871. I repeat, 0813 8243 871. Then ka anyị gaba n'iru. Ọ bụrụkwa ndị na-esonyere anyị site n'Eziokwu TV, ọ bụrụ na o nwere Nollywood movie ọ bụla ịwọchiri ebe anwa, mana ị chọrọ ịwọchi ya, ọ bụrụ na English movie chọọ ịwọchi ya ọzọ ma ọ bụ ishigharịa mmadụ, jee na Ugochitubelu movie productions, ị ga-afụnya movie ishigharịa mmadụ. Ọ bụkwa nnọọ Igbo movie na Nollywood ịfụ na Eziokwu TV, jee na Eziokwu TV Nollywood movies, ị ga-afụkwazi ya. Ọ bụkwa nnọọ nkụzi a na-akụzi kwa ụbọchị ọbụla ka ị chọrọ ịmakwu ma ọ bụ ishigharịa ndị mmadụ, jee na my personal YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochitubelu oraifite, ị ga-afụkwazi ya. Anyị nwere over 1000 lectures. In fact, o nwere ihe ọbụla na-agbagwoju anya n'ọdịnala Igbo anyị ekụzibara, kama na mgbe onye jụrụ. Then ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji wee bịa n'ụbọchị taa. Ma anyị echefukwana, ọ bụrụ na ị na-anụ onu m n'Eziokwu TV, eleghị anya nọ na be mmadụ ka ị nọ wee na-anụ ya. Ọ bụrụ na ị chọrọ igota our decoder free to air, meaning you are not subscribing anything, you are not paying any dime, month to month, year to year. Ị nwere ike ịkpọtụkwa anyị na WhatsApp na ị chọrọ ya, anyị mekwarụ gị ya, anyị na-elekwazi ya. Ihe a na-ele decoder ya bụ 23,000. Then ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji bịa. Nkụzi anyị ji wee bịa n'ụbọchị taa bụ ihe ga-abara uru ma ọ bụrụ na ị pay attention and listen attentively. Gee ntị, o nwere ihe a na-akpọ alụlụ mmụọ na Igbo. Mma akụwa ka esi ghọta ya. Yes, gịnị bụ alụlụ mmụọ? Alụlụ mmụọ bụ ụfọdụ ndị ụka na-akpọ ya Krismas. Yes, gịnị bụ oke a na-akpọ Krismas? Ka nkụwakwu ya etu ya esi ghọta ya. Ịkpọ Krismas, mmadụ asị na ya na-eje Krismas n'ikwu nne, onye ka a na-akpọ alụlụ mmụọ. Ndị mmadụ bara ya Krismas, ndị ụka, ka o wee sound very nice. Mana ka m gwa gị ihe bụ alụlụ mmụọ. Amụrụ m ihe unu na-akpọ ya na asụsụ unu na saịdị unu, mana anyị bụ ndị a na-edo na-akpọ ya alụlụ mmụọ. Alụlụ mmụọ a bụ mgbe ndị niile bụ nwa di ana na famili ọbụla na-elukọrọ jee ikwu nnefa, ka ndị ikwu nnefa gọzie ha, ka esikwa ma rikọrịa. Amara m ihe unu na-akpụ ya, mana akụwagoro gị ka ihe esikwata ya. Ka mmadụ ga-atụ, when I was growing up, my parents bụ ndị ụka ka ha bụ, mana ama m na-esogo m jee ya once, mana dịka ndị ụka ha adị akpọ ya alụlụ mmụọ. Ihe a na-akpọ ya bụ ije Krismas na ikwu nne. Elọta m mgbe anyị na-etolite, bọsị anyị jerie, anyị ruru m ebe a wee fụ mmadụ wee nyụọ pụtụ. Ha niile bụrụ ndị mụrụ nwa di na nara famili anyị jere, nke ndị be a na nwa na ụmụ Esopi na Oraifite. Famili a wee large family, maka n'ihi na nna mụtara my mother, sorry, nna mụtara my mother nụrụ nwaanyị tọ. So a large family, nwere timbers and calibers. Ghọtara ya? Nwekwere ebe mfada na ya. So a very large family. But ịrụta mgbe anyị na-etolite, ewee sị na anyị na-eje alụlụ mmụọ n'ikwu nne my mother. Be my mother, I wee ruo ebe anwa, ndị nwa di ana wee nyụọ pụtụ. Elu ebe a ka anyị si mara onwe anyị na anyị niile nwa di ana bụ ndị niile mụrụ nwa di ana na be ndị be ana nwa. That is the son name ebe mụrụ nwa di ana. Ịmago na a large family, ndị niile mụrụ nwa di ana ebe ọbụla isi, ọ bụghị ha na-emụrụ nwa di ana be ndị be ana nwa. O nwere uniform a na-akpa achebe anyị yiri, achebi gasị n'ọgịnị. Yes, ọ nyawa uniform. Ụmụ nwa di ana niile kwara ofu uniform anwa.
ọfụchi onye ọbụla efu yi that uniform ị mara na ọ bụ nwa dị ala mụrụ na ya bụ ọnya ka m na-akọwara gị ihe ji wee pentie pikchọ abụ ka ị wee ghọta ihe a na-agba alụlọ mmụọ amụọ m ihe nna ya na pụl mana etu esi eme ya bụ mmemme etu esi nye mgbe anwa nkwa na mgbe anwa ndị niile mụrụ nwa dị ala ebe anwa as our fathers then dịka asị na ha mere mitin ha mee mitin wee kwuo hazie mmadụ na onye ọbụla n'ime ha ga-esi nri etu esi eme ya bụ na famili ọbụla mụrụ nwa dị ala ebe anwa na famili nke ha ga-esi nri maybe assorted foods now ndị ọbụla esi nri buru bịa ndị ọbụla esi nri buru bịa abịazie ebe anwa na-enye ọpụtụ bịa na famili ha na-abịazi arụlụ mmụọ na be ha ga-akpọzi ụmụnna ha niile ịghọtara ihe na-akọwara gị ga-akpọzi ụmụnna ha niile ha ga-anọ prezent ụbọchị anwa na famili ha mụrụ nwa dị ala echefuna na ndị bụ ndị ikwu nne gị ke ndị bụ ndị ikwu nne gị ndị ikwu nne gị bụ ndị that clan that village ya mother mụrụ esi lụta ya mother that village awa ya mother is from onye ọbụla si from that particular village ya mother si bụ onye ikwu nne gị ya afọ onye ọbụla bụ onye ikwu nne gị from ya mother people ga-agọziwu gị ga-ekpere gị ekpere ọ bụrụ na be anyị ọ bụrụ na ịfụ nna gị ochie ma ọ bụ nne gị ochie ị ga-ebe ndịrị ya down ọ bụrụ na nwoke isi ya nna ochie ụtụtụ ọma ma ọ bụ na nwaanyị isi ya nna ochie ụtụtụ ọma o tie gị aka n'azụ sị nwa di gị bilite na ọ ga-adịrị gị mma ọ ga-agọzi gị ka ikwe ya na ike dị ana m achọ ịgwa gị na enwere lots of blessings from ya maternal side mana ị mara yes ihe na-achịkọwala gị bụ ya ka nkọchagoro gị akụkọ alụ mma ka ị wee ghọta blessing dị ya now ọ bụrụ na anyị bịazie n'ikwu nne anyị anwa that family anwa eneghị anya na akịta ka mmakwa atụ ọzọ ka m nwere nne ewi maatụ ọ bụ na nne na-ese n'ịmụ nwa dị a na be ndị be orisu ihe ọ pụtara na nwa dị a na ọbụla onye ọbụla ga-etresi mata na ahụ mie to that oris family that oris Sunday ma ahụ gaa n'ụbọchị ahụ ọ dịghị abụ huge ceremony so ihe ọ pụtaziri ha bịazi ụbọchị anwa famili ọbụla na nkefa eburu nri nkefa bịa ndị bịa ha eprezentie nri ha to onye nọ n'obi onye bụ bididi ọbara nọ na that particular that Sunday ma ha ji maka ya bịa onye a ga-anọ n'obi ụbọchị anwa iwelkọm ndị nwa dị ana niile na ndị ikwufa na ibe faso ha bịa so ndị nwa dị ana ahụ na-abịazi wuti nne na nna ha na-abịazi mgbe ebe a mmadụ ebuo ibu so onye ahụ a na-abịa na biya ụbọchị anwa ga-ejekwa je zie ụmụnne ya dịlaja ụmụnne ya gwa ha na ndị nwa dị ana ha na-abịa na biya so ndị nwa dị ana ndị ụmụ vilejas niile anwa ga-anọkwa ụbọchị anwa onye ahụ abịazi na be ego ọgọ onye nwa dị ana ọbụla na famili ọbụla bụ ndị bịa ya prezentị nke ha unu prezentị cha nke unu nọmalị ihe ọ ga-ekwesịrị ime ọ bụrụ na famili nwere akwariọm ihe ọ ga-eme bụ oshira nri ahụ ha bụ wee bịa na-ewere obere nri jee na-atụpụrụ akwariọm the goddess n'afọ maka ọmụmụ yes o werezie nri anwa na-ejere adịbara akwariọm na-asị ya na ya na-ekene ya na ndị akwụkwọ ụmụ nwa dị ya na-ekere akwariọm na o nyere aka ha nwee ọmụmụ maka na ndị nwa dị ya na ndị nwa dị ya na-abụ ndị niile amụrụ na ya bụ ezinụlọ nwaanyị ọmụ na amụrụ na ya bụ ezinụlọ jeruje nụọ dị ebe ọzọ ụmụ niile ahụ ọ mụtara ebe ahụ o jere ije dị bụ ndị nwa dị ya na ya bụ famili a na-echefuna na ụbọchị a na-anụ nwaanyị a na-agba nkwụ nwaanyị na o nwere ekpere nna m nwa na-ekpe n'ụbọchị anwa bụrụ nnukwute iche echefuna na mgbe ahụ a na-enwe ọgbụgba ndụ between the two families between the representatives of the two families dịka mgbe nna m nwa gbanya na mmanya na kọp wee kpọọ adị ya nwaanyị si ya ada m ọbịa wee si ada m na nna agbanyeghị mmanya dịka nna gị ga-egosi ikwu gị na ibe gị ha niile bụ ndị osiari that witness
ka iji egosi ha onye bụ di gị, onye anwa gị na-ekwekọrịta na ụnụ ga-alụ di na nwunye, merụ mmadụ niile ji wee gbakọ. Nna ya agbanye ya mmanya, agbanyezie mmanya anwa, nwaanyị ahụ esuchi ya ọnụ wee buruzie mmanya ahụ wee jekwa ebe di ya nọ. O ruzie ebe di ya nọ, o segburu ana n'ihu di ya wee binye di ya mmanya. O binye di ya mmanya, di ya ahụzie mmanya anwa, ọ ṅụchazie mmanya anwa, o were ego in appreciation tii n'ime kọpụ anwa. Ihe a just appreciation, nwere ihe ọzọ na-alụ, gosi na ya anabatara ya bụ official ọgbụgba ndụ anwa merụ na-esi edosi data agbamnkwụ properly. Na ego ahụ o tiziri ya na nwunye ya ebinizie, kpọrụzie nwunye ya, ejezie n'ihu nna ya, nna mụtara nwa ya nwatakịrị na-ekewa ya nwata nwaanyị di, osegbula ana. Ihe a ji esegbu ana mgbe a bụ one, ego tinye ebe a bụ to show nna m nwa appreciation na anabatara ya wee kenye nwaanyị from that day going forward. Now mgbe o segbuziri ana ahụ osegbu ana ahụ for blessing. Yes, ana ahụ osegbu weda mụ na-esegbu ana nwa ọsọ nọ n'ala, no problem. Ihe dị mkpa bụ na nna anwa nwenye m nwa ma ọ bụ onye ọbụla nọchite anya dịka nna ya ga-ekpe ekpere ụbọchị ahụ wee gọọ ọfọ, kpọkuo a na be nna fa, kpọkuo ndị ichie wee gwa ha na tata na nwa ha nwaanyị bụ Lese Nkọlịka na-ejekwa dị n'ụbọchị taa. Na ihe a na-ayọ ha bụ ndị ichie na ndị nwe mmụọ niile nwe ngwurube ha, na nwa ha nwaanyị abụ Nkọlịka na-eje dị taa. Na ihe ya bụ nna ya na-aga ụfọdụ isi ya bụ na ịma na nna gị onye ma nna ya ma ndị Igbo ọkwa ịma ọ nna gị onye anọ ka nna gị na-enye give you out that day marriage, international marriage, nọchitere anya ndị ichie na ndị nna nna gị ha. So maka na okwu mmadụ okwu mmụọ, ihe ọ ya emezi ewu mgbe ahụ ọ na-aga ọfụ, ihe ọ ga na-ekpere ekpere ụbọchị anwa, kpọkuo chi nke ala ha wee sị ha na tata Nkọlịka na-eje di, na ha na-aga ọfọ n'ụbọchị tata, na ọ ga-amụrụ ha ozuzo nkwọ asị ise, na ọ ga-amụrụ ha ozuzo eke asị ise, na ọ ga-amụ ha ozuzo orie asị ise, na ọ ga-amụ ozuzo afọ asị ise. Ime ihe data ozuzo a mmiri, ihe ọ pụtara bụ na ọ ga-amụrụ ha nwa dị iche iche, ọ ga-amụrụ ha nwoke, ọ ga-amụrụ ha nwaanyị, dịka isi kpalụ na eke wụ masculine spirit, yes, orie bụ feminine spirit, then afọ wụ masculine, then nkwọ wụ feminine. So ihe o ji agụsị afịa na ụbọchị na abụ na a ga-amụrụ ha nwoke, na a ga-amụ nwaanyị. Ịghọta ịma na ihe nji ala ya ka ịkọwa nkụzi ọdịnala ọfụma, ụfọdụ aghọtara ihe eji eme ya. Ịnụ ka mmadụ na-asị na a ga-agba ozuzo eke, ozuzo orie, ozuzo afọ, ozuzo nkwọ. Ihe simple the person na-akọwara gị bụ na a ga-amụ nwoke, na a ga-amụ nwaanyị, na a ga-amụ ụmụ nwa Diana. Na ekpere ya na-ebe ewu ụbọchị ahụ ọ na-aga ọfọ, o nwere ike ịsị na-etu mgbe a na-arọ na-abịanụ na ya na-ebe ekpere na ha ga-ebido nweme ndị nwa Diana, ụmụ nwa Diana, ụmụ Diana, otu si asụ. Mana ihe na-achịkọwara gị ebe ahụ na ekpere obere ọbụla a ga-enwe ọmụmụ nwoke, nwe ọmụmụ nwaanyị, nwe ụmụ nwa Diana. O besizie ekpere anwa, di na nwunye ahụ ekele ya wee binye wee gaa n'oche ha, akụbazie ngaji n'eze item. Mana ihe na-achịkọwara nwunye achị weta ebe a bụ na-ekpere anyị ekpere ụbọchị ahụ ekele nwaanyị anwa di ga-abụzi many years after nwaanyị ahụ amụwago ọmụmụ na be di ya, na ọ o jee alụlụ mmụọ na be nna ya. Ihe ọ ga-emezi ọkpọrọkwa ụmụ ya anwa ọ mụtara na be di ya na di ya esokwa wee bịa na be nna ya anwa ebe ahụ a nọ wee ke ya di, wee kenekwa the gods, kenekwa the ancestors. Na ekpere ya ekpekọrọ many years ago, ya na mkpụrụ ọ mịtara mgbe anwa o si na nne ahụ obu wee bịa wee jee tụsalụ the goddess of fertility bụ Aquarium. Ọnwụ na famili enwere ya na befa, o jee ebe ndị ichie nọ tụsara ha nri, si a na-ekwe nri na ọkwa nri ụmụ nwa Diana ji wee bịa tụsa nri, tụsa mmanya. Etu a ka ọ ga-esi wee mee n'arịa nri niile ahụ, ya ndị niile agha famili ji wee bịa. O mesizie ya ọgọ ọjị, kpee ekpere, kwubie okwu n'isi ụmụ nwa Diana niile. Ekpere ahụ ọ na-ekpe bụ na ahụrụ ụmụ nwa Diana, dịka ụnụ bịara n'ikwu nne ụnụ taa, dịka nna na onye ji ọfọ gwuru ikwu nne ụnụ, na ya bụ onye nna na-agọzi ụnụ dịka nna ụnụ ochie, na ya kwu na ọ ga-adịrị ụnụ mma, na akakaka ya ama ụnụ na jijiji ya ama ụnụ, ọgụgụ ụfọdụ iche iche, kwuo na onye ọbụla na-echere ụnụ njọ na onye a ga-enwe ọdachi. Ọ na-ekwu ihe a na-ekwe ise ọgụgụ ụfọdụ isi ụmụ nwa Diana, sị na ụmụ nwa Diana ha ga-abụ ọkaibe, na ha ga-eje na mba dị iche iche weta ihe ọma dị iche wenata ha. Ọbara niile ọbara etu o si dị ya n'obi, ọkpọ out the spirit na-agọba ọfọ ahụ ọ na-agọ maka ọdịmma ụmụ nwa Diana. Nke bụ eziokwu ka m gwa gị, ekpere ndị nna ya ochie
na-arụ ọrụ dịka majik. Ọ na ịmarọ mmụọ ndị ikwu nne mmadụ na-arụ ọrụ dịka majik. Brother, sister, nkwụgharị ihe na-akwụgharị kịta can actually be solved by single prayer. Yes, by single prayer of gratitude from ya ndị ikwu nne. I can tell you, work like magic. Ọ dị mwute na ọtụtụ n'ime ụnụ ndị na-ege ntị na-anụ olu m taa na-eririgirie front and back. Ụfọdụ n'ime ụnụ kpọrọ ndị ikwu nne ụnụ asị. Ụfọdụ n'ime ụnụ amụrụ ọdịrị na ndị ikwu nne ụnụ dị very powerful. Ụfọdụ n'ime ụnụ amụrụ ọdị na mmụọ ikwu nne mmadụ na-anụ ọgụ ka agụ. Ụfọdụ amaọdụ na-enwere ngọzi si n'ikwu nne abịa. When was the last time ị bisitiri ikwu nne gị? Atara gị maka na eririgirie front and back. Ị mara na ikwu nne mmadụ unless kwa na nne gị ọnwụ na anụrụ ya anụ, mana I can tell you, ọ bụghị a na-anụrụ nne gị officially, my dear, ị nwere agba. Ndị agbata na m nwara eteghị na afụmanya na o nwere ihe ọbụla a na-eme n'ikwu nne m ma abịa. Ihe a na-agbụ ya ọ ya batara na ịbịa n'ikwu nne gị na-asị n'ọnwa di a na mụchara ọcha, nwa di a na-anaghị eje eje, nwa di a na-abịa abịa. Yes, I remember on Tuesday ejere m ikwu nne m, nwanne my mother, one of his younger sister. Our family had very large. Now, na-agba nkwụ ọnwụ nnukwute mmemme because ejere ebe ahụ all large family, mmadụ ju ebiri, ndị ụmụnna niile ju ka na-agba nkwụ. So ejikwa m opportunity ahụ wee jekwa di ya jekwa ebe ahụ kenesịa ndị ikwu nne m gasị chọkwara ha ọjị. They are very happy to see me. Ya naanị mgbe nne m ochie anwa agbakwara m ya ọgbagbara m egwu n'ụdị pụrụ iche mekwa etu m kwesịrị ime bụọ ya ego. So ichi na emesi alụ, I think the day before yesterday, some days back, ọkpọkwa m wee na-ekene m nwa dị na ya dị very happy na m bịara mmemme ya. Mekwara m ebere dịka nna ochie. Ana m achọ ịkọwara gị bụ na ọga sister, this mgbagharị na-agbagharị from pillar to post, from one dibia to another, from one pastor to another, from one ministry to a ministry. Ọga ebere anyị ji gbaa moto si ebe a wee jewe ofu ebe nwa na Lagos, si na-eje na ofu ministry ma achọrọ ịkpa afa, ma ọ na-eje ebe nwa. Ọga ihe a nwere ike iwu ihe ga-adị sọlvụ ma ọ bụrụ na ị were ọjị na mmanya jekwu nna gị ochie, okwu biere gị okwu dọọlụ uchi. Ụnụ aghọtara, adị ahapụ isi aka agba ụrịọm, adị ahapụ isi aka wee na-agba ụrịọm. Ọ bụrụ na ịgba ihe ndị nna ochie mi ka m gwa gị, ndị nna ochie mmadụ ọha nwe mmadụ ịmara gị ntị. Ọ bụrụ na ị bụ nna, ibigido ndụ bichaa ndụ gị nwụrụ, ụbọchị agha na-emebere ya gị. O nwere ndị a na-akpọ ndị na-abịa egbu ngwu, ke ndị bụ ihe anwa ndị nna ochie nwoke agha na-akwa. Ha ga-abịarịrị bịa gbuo ngwu, a na-abịa sị na ndị nwe ochie na ndị nna ochie onye a na-akwa na-abịa. Ọ nnukwu ihe a na-egbo ha ụtana. Ọkwọdụ ọbịa etu ọdọ yaga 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 yaga. Ọ bụgoro nwa di ya na ije ikwu nne gị onwe ihe a na-eme etu a, ije na mgbugbu dọọ yaga yaga ya sị na ya egwusigbo onye ụta n'ọnwa di ya na ọnwa di ya mụchara ọcha ejecha ọrụ something. Ịmara eme ọ na-ekwu ndị na-enwe nwa di ya mụchara ọcha n'ikwu nne gị, na iji ikwu nne gị onwe ojoko ịfụrụ ebe a plantain ịfụrụ na ị nwere ike isi gbu ya ojoko egbu ya ojoko. Ịmara nwere ihe ọbụla ị tụrụ aka n'ikwu nne gị anyị enye gị. Ịmara right gị ana m achịkwa maka na ire eshi ofesi. Ịmara okwu na ị nwere such right. Ndị ikwu nne gị dị very powerful. Ọ bụ na ịmara, ana m achọ ịgwa gị niile idiri ịnọ ọnọ ijekwufa ha gọzie gị. Data ekpere ahụ ndị ikwu nne gị kpere gị dị very powerful. Ị mara ihe kpatara o ji abụ na ọ bụ n'ọdịnala Igbo ịgwasị na ikwu nne nwere dị very powerful. Ịkwụ ha na onye ikwu nne gị menatara ya sị ya nna ochie ochie ya aka na-asụ nwa dị ọ ya adịrị gị maka ibi n'ihi aka ọgbọ ekpere ka o kpere ihe ahụ. Ị mara data ekpere ahụ nwa dị na ọ ga-adịrị gị mma n'ihi aka ọgbọ gị. Ị mara na ihe a bụ nnukwute ekpere. Ị na-achọ nke ofu onye nọ na ministrị nwa ga-eme abụra kịta abụra iwe ebele ibu n'obe n'ekpere, mana nke nna gị ochie tiri aka n'azụ wee sị na ọ ya aka ọ ya adịrị gị mma nwa dị n'ihi aka ọgbọ gị. Ị mara na ọ pụ afọ preya maka na ọ dị shọt, ọ maka na onye ọdịnala Igbo kwuru ya n'okpuru ogbu ma ọ kpọọ taị ka pastọ iwe na-akwụgharị. Ana m achọ ịgwa gị na ndị ikwu nne m ejiri m ya achị, nwere ihe na-agwa m nwere ejiri m ha achị. Mmụọ dị n'ikwu nne m ejiri m ya achị. Ịghọtara ya? O nwere every year since years mma abanda ejidere anya m fọl wee mata ihe dị n'ikwu nne mmadụ. O nwebere mgbọsị ọbụla a na-eme mmemme iri ji
mmụọ ikwu nne m na-eri ji ngara ije ọtụrụ pọsịl nwa dị na ga-abịariri maka na a ga-atụ anya na Eze-Ana ya abịa and ndị abata na ndị niile ụmụnna niile a na-eti na nwa dị abịa gatara ya mma abịa maka na ndị Igbo na-atụ ilu sị ka ngwa gị ọ maka na ịmara ya maka na eriri rie ụfọdụ na mba anya ka m ji ekwu maka ya ndị Igbo na-asị na ọsọ chụọ nwata ọ na-ikwu nne ịma ọ na ikwu nne dị powerful ikwu nne nwere the power to protect nke anyị na-agbagharị na na-achọ gị na na-eme gị nka ọ ga jee ikwu nne gị anti jee ikwu nne gị ikwu nne gị anyị jelụ ikwu nne gị anyị jelụ ịbịara na ya na-eweta blessings na-eweta blessing mmụọ ikwu nne gị a na-eprotect gị the gods of the land of ya ndị ikwu nne nnukwute blessing mana ị mara ikwu nne mmadụ ma ọ ga ikwu nne mmadụ na ọzọ chụọ nwata kere ọsọ na-achụ gị ya ahụ ndị Igbo na ị na-alụ data inu asị na ọsọ chụọ nwata ọ na-ikwu nne ya ejikọkwa onwe gị n'ọnwa ndị ọ ya ka nji asụ ndị na-eme na meditation ejikwa onwe gị kedu ihe kpatara eji wee tụjaba inu iche na ofe gị na-atụ inu ndị gboo tụrụ inu agbụ si let me tell you inu ahụ ụbọchị m nọgịta wee chekata maka ilu Igbo wee sị wee gbakọ wee sị ịmakwa na ndị Igbo anyị fụrụ anyị nwabụ Aristotle ịma those philosophers a na-akpọ Karl Marx a na-akpọ ha na ha bụ ndị Greece dị anyị ndị Igbo bụ ndozi okwu inu ọnwa those proverb ndị nọ na nnekọta proverb ndị Igbo efe mmiri si na ndị nna anyị ahụ ndị akwụkwọ ọkaibe isi na ha ejere akwụkwọ mana inu ọbụla ha tụrụ jee cheke Aristotle or Karl Marx na ndị philosophers the great philosophers of that matter na-enye fụ na they compete favorably with those great philosophers ewee sị na ọsọ chụọ nwata ọ nọ ikwu nne kedu ihe ọsọ na-achụ gị brother sister ka ọsọ na-achụ gị nwere ike ịbụ na biznes na-eme ntipịa ọsọ na-achụ gị nwere ike ịbụ na n'ụnwụ ma ọrụ ume nwa na-eme gị na ịdị amụta nwa ọsọ na-achụ gị nwere ike ịbụ na agwụ na-eji stọpụ ọsọ na-achụ gị nwere ike ịbụ na n'ọjị ka ị nwere ọsọ na-achụ gị nwere ike ịbụ na ego na akpa gị ma ọ bụ nsogbu ndị ọzọ ọga sista jee ikwu nne gị ọsọ a na-achụ gị ndị ikwu nne gị ga-asọpụrụ gị ya I can tell you ọ bụrụ na ị ga-enwe ike kpa na ana kpa na ọfọ o nwere ebe anyị na-agbagide afa mfụ agbata afa na ọga jee ikwu nne gị goro ihe ọnụ na-eri jee ka ndị ikwu nne gị bịa gị ekpere ọ bụrụ na na-ebi arụcha ọrụ mmụọ ịgadachi gị adịgo na mma ịlụọ chọm basic work ị kwesịrị ịlụ ị kwesịrị iji ikwu nne gị jee ka gị na mmụọ ikwu nne gị dị na mma maka na ihe na-esi na nke onye akarịa ka mma alụ ga-atụ ọ bụrụ anyị nwa na-alụ agwụ n'ọdịnala Igbo ka ịghọta na bifo mmadụ efe n'elu ọ ikwu nne mmadụ ihe ọsọ ya bụ na ọsọ na-achụ gị ihe ọzọ na-achụ gị mgbe ị nwere taa jee ikwu nne gị ikwu nne gị ọsọ ije ikwu nne gị anwa mgbe ikwu nne gị na ndị ikwu nne gị ga-ekwubi okwu n'isi gị udo obi adị amara m ihe bụ ọsọ na-achụ gị kpata n'ime gị ikwu nne gị yes ikwu nne mmadụ dị mkpa ka m gwa gị mgbe m bidoro dibịa m bidoro ọrụ a na-alụ ọ bụrụ na enidiri ka alụ ọrụ m agwụ a na-alụ na ana agwụ dibịa maka na ịma na agwụ etu esi alụ agwụ dị iche iche etu esi alụ nke ofeke na etu esi alụ nke onye bụ dibịa abụrụ ofu na nke onye bụ dibịa ịchọ ịrị ọfụma ka anya bụ ihe wee ruo na nkwụ ị ga-eme bụ eji m ọjị jiri nkwụ jebe ikwu nne m wee gwa ndị isi ikwu nne m sị na m chọrọ ịlụ agwụ ịghọtara ya ọgwa m ụdị mmanya ahụ m ji wee jee o kwetasị m nwa dị ala n'imere ọfụma o wee jụọ m gara ụbọchị akanyere wee ngwa ya eke ụbọchị maka na ụbọchị eke ka anyị ji alụ agwụ na be anyị wee gwa ya ụbọchị eke nkanyere ya ụbọchị m na ya ga-abịa olu ụbọchị ahụ bịa were ọfọ were nzu wee bịa ụbọchị anwa mgbe a na-alụ ya bụ ọfọ na agwụ o nwere ebe a ga-alụrụ agwụ asị onye ikwu nne gị bịa kwubie okwu nye agwụ gị ihe abụọ ụta ka a na-ewube ụbọchị ahụ kwuo na ya bụ nna gị ochie na nwa di na ya kwu na nwa di ya na ya na ọ ga-adịrị ya mma na ya kwu na nwa di ya na ya ya alụkọ ọrụ a nka
na-ekwu na nwa di ya na ihe ọ bụla o wetara si na ihe agba ọgwụ nye mmadụ na ọ ga-adị ile na-ekwu na nwa di ya na-etụọ nzu na ọ ga-adị ile okwubiwe okwu okwubicha okwu ha nye gị ọfọ n'aka ịmakwa ihe dị ya ichere ihe abụ ijefu bishọp gị ọga nke aka iri ijefu bishọp maka na the bloodline gị ọ ndị ikwu nne gị yes ọ bụrụ na ndị ikwu nne gị ahụ ekenyere nna gị agbanyere ya nna gị ama amụta gị so the blood of ị na-ekwu blood of ndị blood dị n'ahụ gị has to do with ya ife ikwu nne ọ bụrụ na ị mara onye agbata mgbe anyị nọ na otu ụmụ Mary na mgbe anyị nọ na Catholic ọ na-awụ mgbe anyị so m na ndị na-edifendị maka na awụ m Mariologist then yes eso m na ndị na-edifendị ndị otu Mary asị ana m achọ ịgwa gị na mgbe ahụ ọ na-abụ ndị mmadụ kweta maka blood of Jesus anyị sị ha ịkweta blood of Jesus kwukwa blood of Mary you know why because na ọ na-ahụ Mary awa ka esi wee kpọọ onye bụ nwa na ọ bụrụ na ịpụta na-eburu ya n'afọ 9 months child story nke ndị ụka ọbịa mana ana m achọ ịgwa gị na ọ bụrụ na o nwere na blood anyị na-akpọ blood of Jesus na some of the component of that blood was deriving from his mother Mary ọkwa eziokwu kedu ka o si wee dị gị na ya bụ ndị ikwu nne gị anwa ọ ya batara na ndị Katọlik kwenyere na nke a ejiri Mary egwu kama onye Katọlik anyị agbaghara gị ihe nyere ọ pịawa ha azụ na ikwu na wee ruo na mother Mary ịghọtara ya he ji achịkwara ọbụkọta ha mere ibu na Jizọs ha na Mary so wee megide wee mee oju ya data ọbara anyị na-akpọ ọbara Jizọs na ọbara Mary dị involved ịghọtara ya onye argument anyị mgbe ahụ asị malologist mana enyiwe nke ahụ story for another day mana ihe na-achịkwara nkịta bụ na ọbara dị gị n'ahụ na ọbara ndị ikwu nne gị dị ya yes onye agbata na mgbe gburu gboo mgbe ezi dị n'ụkwụ ụkwa ka nna ekwu ọbụrụ kịta mgbe anwa achị ịnụ nwaanyị asị ka achọwa agbọ ezigbo agbọ asị ka ọ bịa na be gị ọsị nna ya ukwu na ya chụwara onwe ihe nwaanyị ya na-achọ ihe nwaanyị ọ na-ama atụ maka nwaanyị ọ chọrọ ịnụ ọmagide atụ ahụ wee sị na ya bịa na be gị n'ọkwara nwa gị Chiamaka ka ya ji maka ya wee bịa na ha bịara ka ha bịa zere agbọ mgbe a na-anụ nwaanyị na agbọ a na-anụ by lineage na family ha dị ezu ori na ha adịghị agba mgbe ezi na ukwu ụkwa abụrụ ọkịta ha na-emezi nnụkasị ghọtara ya ihe m na-achịkwara na mgbe anwa na abụ ihe ji ezu agba ahụ na blood line the family line and ihe kpatara na ịma eji blood line wee egwu egwu ọga ị na-aya diabetes today jee ụlọ ọgwụ dọkịta ga-ajụ gị ajụjụ ọ ga-ajụ gị o nwere ikwu nne gị ma ọ bụ ikwu nna gị na-aya diabetes ịghọtara ya ọga blood line na work ihe ọ na-achọ ịjụ gị ha ka ọ mara na enwe blood line gị ma enwe blood line gị na ya n'ụdị ihe na-etu a maka na onwe na blood line ya n'ụdị ihe na-etu a na-enwere every possibility na ị nwekwara ike iyi ya ịghọtara ya ọga gaa chukwa blood line gị ije ikwu nne gị ọ bụrụ na ị na-emebi ihe mbụ n'isi krismas a echefula ị na-arụ mgbe nne si na vileji ọ bụgoro ọjị 8 ka ị gotara na otu bọtụlụ kọhọt jewe ikwu nne gị ọ bụrụzie na onye nọ na ikwu nne gị ahụ bụ onye eriri eri ghọtara ya na onye eriri eri ka ọ bụ na o nwere ike ịsịkwa ha ọjịkwa ọtụkwa goro nwaanyị nye ọ bụrụzie na onye eriri eri front and back na ọ ya awakwu ọjị ka ọnwụ na ọ na-eri nye ọ bụkwa nna na onye nke ahụ nọ na be nna gị gọgọ debe nne gị gọgọ na-eriri onye a rie tọtọ tụrụ ihe eme goro ọjị anwa were mmanya anwa chụọ ezigbo okenye ọzọ na ikwu nne gị mana ọ ikwu nne gị ya mata na-abịa chụọ okenye weterie ya ga ọrụ gị ọfọ kpebie okwu n'isi gị tụọ mmanya na ala wobie okwu na ọ ga-adịrị gị mma ka ịfụ ka ọ na-alụ ọrụ ka majik maka na ike dị n'okwu ọnụ ike dị n'okwu ọnụ so ya na-achọ ịkọwara gị ọ bụrụ na famili gị ejebere alụlọ mmụọ planụ ka unu jekwa ya ihe siri ike ọ bụrụ ihe a na-eje from time to time mana at least enwere ike anọkwa a very long time ejekwa jee jụrụ akwụ especially gị nwa bụ onye ejebere for the first time m ga-ejego m my parents akpọrọgo m ji asị nwatakịrị then asị okenye nwa na-agazi n'onwe m mana with time na I will still go with my family ma ọ bụrụ na ekwekọta with the larger family emekwa ya adị m achọ ịgwa gị ike dị na-akpọ
kpatara obu ji egbu agwọ. Ihe m na-ekwu bụ kwado ọ bụgoro na unu ejere asị larger family maka enwe ike nwee ndị ikwe na ndị ekwera. Gị nwa na onwe gị nwa na-ene m anya were ọjị, ị nwere ike ọsọ na-achụ gị abụrụ na ijerube dị na ịmụtara nwa, were ọjị jee ikwu nne gị ya yọọ ndị ikwu nne gị ha kwubie okwu n'isi gị. Yes, maka na ihe na-esi na nke onye akarịa. Gịnị ka m na-ekwu? Ihe gbasara alụlọ mmụọ na ọ dị very important. Gịnị bụ alụlọ mmụọ? Kọwara gị sị na alụlọ mmụọ bụ mgbe mmadụ ji abịa ebe ego meji wee kpọkuo mmụọ wee lụọ mmụọ ikwu nne, wee kpọkuo mmụọ ikwu nne maka ngọzi n'ụzọ pụrụ iche. Ọnya ka a na-akpọ alụlọ mmụọ n'ala Igbo. So mgbe ị na-anụ okwu a, akpọchi n'obi gị, tinye ya n'ọlụ ka o wee dịrị gị mma. Ka m kwụsị ebe a. Ọ bụrụ na ị nwere ajụjụ na nkụzi a nkụzi taa, maọbụ na ịchọ ka agbara gị afa mmiri emi, sendịalụ m meseji na WhatsApp 08138243871. I repeat 08138243871. Ọgwụ ọzọ dị mkpa, echefuna na December 1 bụ our love feast and my birthday nke arọ 2023. Yes, ọ bụrụ na ewu friends of the temple, then echefuna na ya bụ December 1 bụ great feast ka ọ bụ and great festival. A ga-achụ aja dị iche iche. So ọ bụrụ na ewu friends of the temple, echefukwana na ị ga-abịa chụọ aja na temple ka a na-achụ once in a year, especially for friends of the temple. Ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa niile, nwegoro ndị n'obodo oyibo sendebara ihe aja ha maka ya bụ love feast, so festival of otu Igbanijele. And echefukwana na that December 1 bụkwa my birthday annual event anyị na-eme na temple. So ụbọchị anwa ana m emekwazi ndị enyi, friends and well wishers invite. Ebe ọ bụla ị nọ, ọ bụrụ na ị nwere ike ịbịawu, biko bịa na mmemme nke a na-apụ iche every year. Yes, ọ na-apụ nnukwute iche. Ọ na-akarị mmemme iri ji anyị maka na mmemme ahụ mmemme a na-eme pụrụ nnukwu iche. Yes, so ana m eme invite friends and well wishers ebe ọ bụla ị nọ. Ọ bụ ịbịawa ṅụọ ọgwụ afọ. Yes, ịbịawa ṅụọ ọgwụ afọ ụbọchị ahụ. Anyị ga-enwe other side attractions ga-eme ndị mmadụ obi aṅụrị n'ụbọchị ahụ. Echefuna December 1, our love feast and birthday of Ogbuefi Eze-Ana Ugochitubelu. Agụọ m ọfọ n'isi ndị niile bụ ndị friends of the temple and the children of the temple. Ya na ndị niile ihe anyị na-eme na-amasị, na ndị niile na-esonyere anyị na-aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Ọktoba, nke ọnwa Nọvemba, sorry. A sị na ọmaka ga-emere ụnụ. A sị m onye ọbụla na-ezu izuzu ọjọọ n'ebe ụnụ, ma ọ na-asị ka o jee aja ije imegide ụnụ, a sị m na onye a ama elu n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. A sị m na onye a si ọnwụ na ọ ga-eruriri, na onye a ga-enwe ọdachi. A sị m na akakaka ya mụ na jijiji ya mụ ụnụ. A sị m ife ọma dị n'elu ya dara ụnụ na ọdịnala ya pụrụ ụnụ onye kwụọ ngwara anya ụnụ wee fụ. A sị m ife ụnụ ga-eri bịa ihe eri ụnụ abịakwara. A sịkwazị m na ụnụ ga-ejere obodo, ụnụ ga-ada n'obodo. A sị m na ọmaka ya emere ụnụ. A sị m na onye ụnụ na-achụ ga-ada, onye na-achụkwazị ụnụ ga-adakwazi. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu. Enyerecha ihe onyonyo a, tụsara ya ndị mmadụ. Remain blessed. Ka ọ dịkwa n'echi. Ndị enyi m ndị m metara onwe m, ọ bụrụ na o nwere meseji ọzọ ị chọrọ isendịrị m, mana ọ ga-abụ only meseji na WhatsApp. Ịchọ isendị na my private WhatsApp number. Nwekwara ike isendị ya 08057837672. I repeat 08057837672. Daalụkwanụ. Ndozikwa ka ọrụ ndị ya dị ụnụ.